Ụmụaka Igbo ndị ọma, ndewonụ. N'ụbọchị nke taa, aga m ewetara unu ihe gbasara ụmụ anụmanụ ndị ọzọ ndị dịkwa n'otu ụmụ anụmanụ ndị a na-akpọ mammals n'okwu bekee. Amaara m na unu dịkwa na njikere. Ebiogwu, porcupine. Ebiogwu, porcupine. Ebiogwu bụ anụmanụ na-adọrọ mmasị maka agịga ha pụrụ iche nke na-arụ ọrụ nchekwa megide ndị iro. Nke ọ bụla n'ime agịga ndị a bụ ntutu pịachapụrụ ọnụ nke ihe kpuchitere ha bụ akpụkpọ siri nnukwu ike. Nke a na-eme ka ọ bụrụ agịga dị nkọ nakwa ihe nchekwa onwe. Mgbe ọ bụla ihe egwu bịara, ebiogwu nwere ike ibuli ma mapụ agịga ndị a. Nke a na-eme ka ndị iro gbapụ ọsọ. Ụmụ anụmanụ ndị a ejiri iri ahịhịa wee mara bụ ahịhịa, mkpụrụ osisi nakwa mkpo osisi ka ha na-eri. N'agbanyeghị ụdị nchekwa onwe nke ha bụ ụmụ anụmanụ nwere ike ya nke ukwuu. Ebiogwu bụ anụ na-adịkarị n'udo ma na-amapụ agịga ha naanị mgbe ọ dị mkpa iji wee chekwa onwe ha. Oke bekee, rabbit. Oke bekee, rabbit. Oke bekee bụ obere anụmanụ na-enwe ntị buru ibu ya na ụkwụ eji agbapụ ọsọ. Nke a na-enye ha ohere ịchọpụta ma gbapụkwa ọsọ site n'ebe ndị iro dị na-egbughị oge. Akpụkpọ ha nke dị nro na-abịa n'ụdị agba dị iche iche nke gụnyere ọcha, aja aja nakwa ntụ ntụ. Dịka anụmanụ na-eri ahịhịa, oke bekee na-eri ụdị ahịhịa ndụ dị iche iche nke gụnyere achara, akwụkwọ osisi nakwa mkpo osisi. A makwara oke bekee maka ọmụmụ ha nke na-adị n'ike n'ike nke nwere ike mejupụta ọnụọgụgụ ha ngwa ngwa n'agbanyeghị ole n'ime ha nwere ike ịnwụ anwụ. Ebule, ram. Ebule, ram. Ebule bụ anụmanụ a maara maka akwara ha siri ike ya na mpi ndị gbagọrọ agbagọ nke ha na-eji alụ agha mpi iji weghara ọnọdụ. Ụmụ anụmanụ ndị a a maara maka iri ahịhịa na-ebikarị ndụ n'ebe ugwu, ndagwurugwu ma ọ bụ ala okwute dị, ebe ikike ha dị nnukwu mkpa maka iji aga ije n'ugwu ma ọ bụ na nkume dị elu. Dịka anụmanụ na-eri ahịhịa ha bụ, akpụkpọ ahụ ha nke dị ike na-ekpuchite ha site n'ọnọdụ siri ike nke ihu igwe. Ndụ ha bụkwa ihe omimi nke na-adọta mmasị na mmekọrịta n'etiti onwe ha. Oke, rat. Oke, rat. Oke bụ anụmanụ na-akwụdosi ike n'oge ihe mgbanwe. A maara ha maka amamihe ha, ike ha nakwa ike ime ihe ha. Site n'oke amamihe ha ya na eze ha dị nkọ, ha nwere ike ibi ndụ n'ụdị ebe dị iche iche, site n'oke ọhịa ruo n'obodo jupụtara na mgbanwe. Oke bụ anụmanụ na-eri ihe niile, nke ihe ndị ha na-eri gụnyere mkpụrụ osisi, ụmụ ahụhụ ntakịrị nakwa nri ndị mmadụ tụfuru atụfu, nke mere ka ha bụrụ anụmanụ maara otu esi achụ nta nri a tụfuru atụfu, agbanyeghị na ha bụ obere anụmanụ. Oke bụ ụmụ anụmanụ na-enwe mmekọrịta dị nro nke akparamagwa ha nakwa nzikọrịta ozi ha na-agbagwoju anya. Ike nke ha nwere iji bie ndụ n'ọnọdụ siri ike bụ ihe ọmụmaatụ nke ume dimkpa oke nwere. Atụrụ, sheep. Atụrụ, sheep. Atụrụ bụ anụmanụ ha na mmadụ na-ebi nke a na-eji akpụkpọ ahụ ha, anụ ha na mmiri ara ha wee kpọrọ ihe. Ụmụ anụmanụ ndị a na-eri ahịhịa ndụ dị iche iche nke gụnyere achara nakwa ahịhịa ndị ọzọ. Atụrụ na-enwe ajị ebe ọ dị ọtụtụ nke na-enye aka n'ichekwa ha site n'ọnọdụ ihu igwe nakwa ndị iro. Ha bụ anụmanụ na-enwe mmekọrịta n'etiti onwe ha, ha na-adịkarịkwa n'igwe nke na-ewetara ha nchekwa ya na nnọkọrịta. A maara atụrụ maka ịdị nwayọọ ha. Nkapị, shrew. Nkapị, shrew. Nkapị bụ obere anụmanụ na-eri ihe dịka ụmụ ahụhụ ebe o hiri nne. Nke a na-eme ka ha na-eri ihe oge ọbụla iji wee dị ndụ. Agbanyeghị na ha pere mpe, nkapị na-achụ nta ahụhụ, ikpuru na ndị ọzọ bụ ndị nke na-enweghị ọkpụkpụ, nke mere ka ha bụrụ otu n'ime ụmụ anụmanụ ndị na-ahụ maka mkpochapụ ụmụ ahụhụ, ikpuru na ndị otu ha site n'ebe obibi. Nkapị nwere eze dị ezigbote nkọ ya na ikikere ịnụ isi nke na-enyere ha aka ịchọta ụmụ ahụhụ ndị ha ga-eri. Ọsa, squirrel. Ọsa, squirrel. Ọsa bụ nnukwute oke ọhịa nke ejiri ụkwụ ịwụ janjam na ọdụ ajị ajị wee mara. Ụkwụ ha dị nkọ nakwa ịhụ ụzọ ha nke ọma na-eme ka ha bụrụ anụmanụ ndị na-arị elu nke ukwuu, ma na-enyekwa ha ohere ịgagharị n'elu osisi n'ụzọ dị mfe. Ọsa bụ anụmanụ na-achụ nta nri na ihe ndị ọzọ eji azọ ndụ. A na-ahụkarị ka ha na-achịkọta akị na mkpụrụ osisi ndị ọzọ nke ha na-echekwa maka oge oyi. Egwuregwu ha na-egwu na mmegharị ngwa ngwa ha na-emekwa ka ọhịa na-emegharị ụṅara. Mgbada, deer. Mgbada, deer. Mgbada bụ anụmanụ mara mma ma nwee ahụ dị gịrịgịrị na mpi ndị gbara ịbakala nke ndị nke oke ha na-eji egosipụta ike ha. Ụmụ anụmanụ ndị a dị nro na-eri ahịhịa dị iche iche nke gụnyere ahịhịa osisi, alaka osisi nakwa achara. Mgbada bụkwa anụmanụ dị mkpa n'usoro ihe oriri nke ụmụ anụmanụ ji azọ ndụ. Nke a pụtara na ha na-arụ ọrụ dịka anụmanụ nke ụmụ anụmanụ ndị dịka nkịta ọhịa nakwa nnukwute nwamba ji eme nri. Ezi uche ha na ike ịgba ọsọ ha na-enyere ha aka ịgbanahụ ihe na-atụ egwu, ebe ọnụnọ ha na gburugburu ebe obibi ụmụ anụmanụ na-akwado ịdị ndụ nke ụmụ anụmanụ ndị ọzọ dị iche iche. Omume dị jụụ na nke mara mma nke mgbada na-eme ka ha bụrụ anụmanụ na-egosi ịma mma nke ihe okike. Adaka, chimpanzee. Adaka, chimpanzee. Adaka bụ ụmụ anụmanụ nwere nnukwu ọgụgụ isi nke a maara maka usoro mmekọrịta ha dị mgbagwoju anya ya na ikike ọgụgụ isi ha. Ha na-eji ngwa ọrụ dịka osisi aghụpụta ụmụ ahụhụ site n'ebe nchekwa ha ma na-egosipụtakwa ikikere nke eji egbo mkpa. Adaka bụ anụmanụ na-eri nri dị iche iche. Ha na-eri mkpụrụ osisi, ahịhịa dị n'ọhịa nakwa anụ mgbe ụfọdụ. Akparamagwa mmekọrịta ha nke dị mgbagwoju anya, ụzọ nkwurịta okwu ha na nghọta zuru oke ha na-enwe n'etiti onwe ha na-egosipụta njikọta chiri anya nke ha na ụmụ mmadụ. Ọgụgụ isi ha na mmekọrịta ha nke dị mgbagwoju anya na-eme ka ha bụrụ otu n'ime ụmụ anụmanụ ndị kachasị adọta mmasị n'ala ụmụ anụmanụ. Jakị, donkey. Jakị, donkey. Jakị bụ anụ ụlọ a maara maka ike ha, ntachi obi ha nakwa ụkwụ ha siri ike. Ha bụ otu n'ime ụmụ anụmanụ ndị na-eri ahịhịa. Ha na-ata achara, mkpo osisi nakwa ahịhịa ndị ọzọ. Jakị bụ anụmanụ bara uru nye ndị mmadụ site na mgbe gboo. A na-agụnye ha n'ụgbọ njem, ngwa ọrụ nakwa ndị nnọnyere. Ikike ha ibu ibu dị arọ nakwa ịnyagharị n'ala siri ike na-eme ka ha dị nnukwute mkpa n'ọtụtụ ebe nke ọrụ ugbo dị yana n'ime obodo. Ikiri, bush baby. Ikiri, bush baby. Ikiri bụ obere anụmanụ na-eje n'abalị nke a maara maka nnukwu anya ha na-egbuke egbuke nakwa ike ịwụli elu ha. Ha na-eji ụkwụ ha dị ike na-amali ebe dị anya n'agbata osisi na ibe ya. Ha na-achụkwa nta ụmụ ahụhụ ma na-achịkọtakwa mkpụrụ osisi dị iche iche. Ịgịga ije abalị nke ikiri ya na ịkpụkpọ oku ha pụrụ iche na-eme ka ha bụrụ anụmanụ na-eje ije abalị dị ezigbo iche n'ime ọhịa. Ọrụ ha n'ịgbasa mkpụrụ osisi dị oke mkpa maka ọdịmma nke gburugburu ebe obibi ha. Ije ije nke ikiri nakwa ọdịdị ya mara mma dị egwu na-eme ka ọ bụrụ anụmanụ na-enye mmasị pụrụ iche n'abalị. Nkịta ọhịa, wolf. Nkịta ọhịa, wolf. Nkịta ọhịa bụ anụmanụ a maara maka àgwà nnọkọrịta ha yana ụzọ ịchụ nta ha. Nghọta ha zuru oke na ọgụgụ isi ha na-eme ka ha bụrụ ndị ọchụnta dị egwu, nke nwere ike ịchụta anụ ọhịa buru ibu dịka mgbada na anụmanụ ndị ọzọ dịka ha. Mmekọrịta nke nkịta ọhịa bụkwanụ nke dị mgbagwoju anya gụnyere ụzọ nnọkọrịta ha pụrụ iche yana nlekọta nke ụmụ ha. Mkpu ịchụ nta ha na nnọkọta ha dị omimi na-adọrọ mmasị maka ọdịdị anụ ọhịa nke ha bụ.